Hey, I cannot even speak Igbo without putting English. Nina Wani wow. Ama m na ọ dịghị mfe, mana o kwere omume ma ị kpọọ ya mkpa tinye uchu na ya. Ngwa ka anyị malitegodu n'okwu ndị anyị na-ahụkarị mgbe anyị na-akparịta ụka kwa ụbọchị. Honestly, eziokwu m, honestly, I don't have strength for that thing. Eziokwu m, ike ihe ahụ adịghị m. Imagine, ịnụkwa, as in, ịmakwa. For real? Serious? Kweziokwu? Nna anụ m alụkwa dị echi o. Kweziokwu? Ọ bụghị, nna anụ m alụkwa dị echi o. Serious? Is a lie. Asị. You don't mean it. Ekwukwala. I dey tell you, I'm telling you. Ka m na-agwa gị. Ndị Ọnịcha na-adị ekwu, ka m na-agwa gị o. Ka adabakwara. Eziokwu ka m na-agwa gị. Really? Ị hụrụ na o kwere omume naanị ma ị kpọọ ya mkpa. Ya gazie.